Akwụkwọ abụọ nke Ihe E Mere isi nke ise. E wee jezuo ozi niile nke Solomọn jere ụlọ Jehova. Solomọn wee webata ihe niile Devid bụ nna ya doro nsọ, bụ ọlaọcha na ọlaedo na ihe niile, o tinye ha n'ụlọ akụ nke ụlọ Chineke. Mgbe ahụ Solomọn kpọkọtara ndị okenye Izrel na ndị isi niile nke ebo niile ha, bụ ndị isi ụlọ nke ndị bụ nna ha ụmụ Izrel, ịbịaru Jeruselem, isi n'obodo Devid, nke ahụ bụ Zayọn, bugota igbe ọgbụgba ndụ Jehova. Ndị ikom niile nke Izrel wee kpọkọta onwe ha bịakwute eze n'emume, nke ahụ bụ ọnwa asaa. Ndị okenye niile nke Izrel wee bịa, ndị Livaị wee bulie igbe ahụ. Ha wee bugota igbe ahụ na ụlọikwuu nzute na ihe nsọ niile nke dị n'ụlọikwuu ahụ. Ndị nchụaja bụ ndị Livaị bugotara ha. Eze bụ Solomọn na nzukọ niile nke Izrel bụ ndị na-ezukọta n'ebe ọ nọ, nọ n'ihu igbe ahụ na-achụ n'aja igwe ewu na atụrụ na igwe ehi, nke a na-adịghị agụ ha ọnụ, nke a na-adịghị agụtakwa n'ihi ịba ụba ha. Ndị nchụaja wee bubata igbe ọgbụgba ndụ Jehova n'ebe ya, n'ime ime ụlọ nke ụlọ ahụ, ruo ebe kacha ebe nsọ niile, ruo n'okpuru nku cherubim, n'ihi na cherubim na-agbasa nku ha n'elu ebe igbe ahụ, cherubim ahụ wee na-ekpuchi igbe ahụ na mkpanaka ya abụọ n'elu, mkpanaka dị ogologo, e wee hụ isi mkpanaka site n'igbe ahụ n'ihu ime ime ụlọ ahụ, ma a dịghị ahụ ha n'ezi. O wee dị n'ebe ahụ ruo taa. Ọ dịghị ihe dị n'igbe ahụ, ọ bụ naanị mbadamba nkume abụọ nke Mosis tinyere n'ime ha na Horeb, mgbe Jehova na ụmụ Izrel gbara ndụ mgbe ha siri n'Ijipt pụta. O ruo, mgbe ndị nchụaja siri n'ebe nsọ pụta, n'ihi na ndị nchụaja niile a hụrụ doro onwe ha nsọ, ọ dịghị onye ọ bụla idebe ihe n'oke n'oke. Ọzọ, ndị Livaị bụ ndị ọbụ abụ, ọbụla ha niile, bụ Esaf na Himan na Jedutun na ụmụ ha ndị ikom na ụmụnne ha, na-eguzokwa n'akụkụ ọwụwa anyanwụ nke ebe ịchụaja ahụ, yiri ezi akwa ọcha, chịrịkwa aja na une na ụbọ akwara. Ọgụ ndị nchụaja isii ndị na-afụ opi sokwara ha. O wee ruo, mgbe ndị na-afụ opi na ndị ọbụ abụ dị ka otu onye, ime ka a nụ otu olu n'ito na n'ikele Jehova, mgbe ha werekwa opi na aja na ihe abụ na otito e ji too Jehova, welie olu ha elu, sị, N'ihi na ọ dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dị, na igwe ojii jupụtara ụlọ ahụ, bụ ụlọ Jehova. Ndị nchụaja wee ghara inwe ike iguzo ije ozi n'ihi igwe ojii ahụ, n'ihi na ebube Jehova jupụtara ụlọ Chineke.